Eziekwe Ago. I will say a very big welcome. Igwe no. Yes. Igwe anya nata Igwe aka chukwu. Igwe anyị na-asị gị nnọọ. Ndị ụmụaka na-asị gị nnọọ. Igwe. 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 Igwe nnọọ. Igwe nnọọ. Igwe aka chukwu nnọọ. Umuaga obodo Eze ha sị gị nnọọ nnọọ Igwe nnọọ Igwe nnọọ Igwe nnọọ nnọọ Igwe Igwe Thank you so much for joining us. This live broadcast of the arrival of His Royal Majesty Igwe Eugene Eziekwe and we say may his rest in peace. So don't go nowhere because we're bringing you more updates as it pans out. Yes, we bring you more updates. Continue sharing this video, like and comment. God bless you as you do so. Thank you for joining us once again.